getting ready for the Afiolo Nnewi 2019. Zoyalia. Afiolo Nnewi ka anyị nọ live na mmụọ. Anọ m n'ọgbọ ebe a na-eme Afiolo Nnewi, mana mmiri na-ezo, mmiri karị n'anya ebe a na-elo mmiri n'anya ebe a efu ihe edozi mmiri emebisighị ya. Mmiri karị ka anyị na-anya ka anyị maa na ọ ga-akwụsị. Udo dị, ya gazie. Nna ndị Nnewi, mmiri nke a aghọtakwa m. Abịakwara m ebe a n'afọ gara aga, mmiri maa m. Mbịakwa dịsie mmiri makwa m. Ọ gịnị mee? Nnewi akadịgodu mmiri dị na-ama mmadụ na Afiolo Nnewi. Alụ ka m na-atụ ịkwala unu. Aka na enwere ka esi eme ya bụ ife. So ya bụ na mmiri nke a na-ezonu aghọtachara m. Ka mmemme na-aga n'iru, mmiri ekwerọ, mmiri ekwerọ, mmiri karịrị. O zocha, ọgbacha, obidokwa ọzọ. Mmiri karịrị. Mana ụbọchị a na-agbadata ka anyị maka na ya bụ mmiri anyị ezu ike ka anyị mee ihe anyị bịara n'ọgbọ ebe a na-eme ife. Mmiri erika. Arrival of Ajọfịa Nnewi. The Evil Forest na ebe a. Ajọfịa Nnewi, nnekwu mmọnwụ. Amara nke a si kwado. N'atụpụrụ oge, Ajọfịa na-apụta n'ọgbọ. Ọ dịgo ka ọ na-anụ di. Ọ mere eme. Ọ bụrụ anụ di, obi ike. Oke Nnewi, ofu nnekwu mmọnwụ Nnewi ji wee dị. Ofu nnekwu mmọnwụ Nnewi ji wee dị ebube. Yo,
What is the human man doing? We cannot be the illusion, the gap that has been created by other people. Such gap should not be misled. When I was growing up as a human, I knew that the relationship between the bridge between the East and the Once again, development that is going on in the teaching hospital. My friend, Honorable Chris, we have evidence that before the end of this year, in part of our master plan, we are moving the first phase of the hospital to the permanent site by the grace of God. Will you have all this structure, stadium, you have all this industrialization that's springing up within the city, and you don't have a sound hospital. It will be a disgrace. So by the grace of God, with the limited resources we have, we are encouraging the let them bring their resources. Let's see how we can make this hospital a reality. We cannot do it alone. The souls of this land must come and join us to we have for the community. God bless us. God bless Nigeria. Put your hands together. Thank you, sir. Chairman, Chairman Mary, and the members of the youth Navy. God bless you for Jesus' mighty name. Amen. I can tell Chief Ojubu who have talked or say something maybe 2 minutes. Greeting Navy. Ezi Obulubulu. Greeting Navy. We need 2 minutes. Just 2 minutes.
Okay. CEO, Sea Friend Shipping Company. CEO, Sea Friend Shipping Company. Then I brought it from China to Nnewi and Lagos as well. Oh, one no gaba lagi oh. Yes. Iga dike ichi maka na echi ada abu abu oh. Oya gwana ife etu obi dike ibia we nonyelu ayi all the way from China maka afia olu Nnewi. Ke ka obi dike. Well, I can Chineke emele ụbọchị taata ji dị etu a. Obi wụ nsọ aṅụrị. Ịbịakwa wee so kelee Chukwu na inyere ya aka maka afia ọrụ akwụkwọ n'ife anyị kọrọ n'ala ka anyị wepụtara wee na-eri onye ahụ ebi n'ime ọgụsị afia ọrụ. Mfụkọrịtakwa ọrụ n'ụlọ na ọrụ n'ọfịa. So obi wụ nsọ aṅụrị. Ịrụ n'oge agbaghị ugbu a. Wee na-ekene dị igwe Nnewi. Na-achịkọta anyị ọnụ na-eme n'ife ya na ebe ọfụma na dị obis. Obi ụdị n'obi Nnewi. Obi aka na-ekere kwa Chiaman nzukọrọ Nnewi Veneti. Asị ka Chineke gọzie ha, gọziere ha. Obi na nwụnsị aṅụrị onye na China na-anụ maka Nnewi. Nnatakwa mba anyị a na-anụ maka Nnewi. Ọzọ ebe na China ebe anyị nọ. Anyị ejighị eme ọrụ mana site n'ike nke Chineke. Mgbe Anambra steeti ga-emebe Nnewi anọ ebe anyị mana anyị dịkwa chọrọ anyị. Sente na Nigeria as well. So we're na-ekele ha because that now mgbọrọgwụ agbaghịla anyị n'ụlọ ka anyị ji aba na mgbago. Na-ekelekwa ụmụnne m ndị China oge anyị anọ ya ebe ahụ because na nzukọla Nnewi China anyị na-eme ọfụma anyị united na-eme ife ọ na-aga so I'm the chairman of the Amanda now tell them mother shine so for say eme ọfịa so na-ekelekwa ha so nwanna o jide ka isho ọfọ arịsị ka ogologo ndụ ma gịwa m ezinụlọ ya gaziere gị n'aha Jizọs ọnwụ ya nche ejo gị nwaanyị nji snọbụ ajọ ọfịa mba ya snọbụ ha ajọ ọfịa ọsọ na nwe ndị na-ekwu okwu so maka ọ na-ọgbara the other side mgbe o ji wee gbahụcha na ka snọbụ ha uche na chairman nzukọ ọla ya eme ite ha enye kwesị ka ego ebe a ka anyị na-achịkọnata afịa ọlụ 2019 ife niile gara ọfụma n'agbanyeghị na mmiri zoo ndị Nnewi unu anwaka Anedo worldwide ana m ekene unu anwaka ife niile gara ọfụma